Ndewo na ndị be anyị abịakwana m ọzọ taa ka mụ na unu kparịa. Ọ ka bụ nwanne unu nwoke Kenechukwu. Ana m asị na ọ adịla onye enu mma dịla onye a na mma, adụ nwoke ma ọ adụ nwaanyị mma, nke onye chiri ya zele. Ibe njọ maka ya bịa taata bụ ibe a na-ekwu na Igbo enwe eze. Ịghọtago ibe ahụ emekọtago tọnụzia to slogan even ndị Igbo bụkwu ndị Igbo so ekwue na Igbo enwere eze. Ọkwa ịghọtago so m wee sị ka m bịa ka m kọwapụta ibe gbasara otu nsi wee ghọta otu a si were akọwa ya na Igbo enwere eze. So ọnya ka nji maka ya wee bịa m wee na-asị biko na ụmụnne m gbakọtana ka anyị tụnye ya nwe ibe ọnụ. Ịghọtago na Igbo enwere eze bụkwana na ndị mba na ndị ọzọ ịma na eze ndị mba na ndị ọzọ anyị naba nọ n'obu kọntrị ahụ ma ndị ọda African countries. Ụfọdụ ezebe nwee pawa na-anaba ịmagolo idecide their land properties. Ọkwụghọtago nya idecide kwu ma ba ga-adị ndụ ma ba ga-anwụ anwụ ma o luo n'ibe dụ anya. Ọkwụghọtago so mana due to the nature of otu anyị si wee nọlụ asị ndị Igbo, otu Chineke si wee gazie anyị, otu anyị si wele ya anyị ghara ichele onye ọzọ, anyị abụrụ ndị na-ebu abele akpagharị, anyị anara eche ka onye ọzọ nye anyị nri. Ọkwụghọtago so abịazie Igbo man na-eme omume dụ anya, ọ na-agba ndị ọzọ gharị, a na-aghọta ya na anyị amara ibe na anyị na-ezuzu ezuzu, na oge ọbụla anyị na-anụ ọgụ na-emebicha ibe na anyị anara ekwe anyị enwekwu respect. Ọkwụghọtago ka anyị esire wee nwee respect, ka anyị esire wee nwee eze na ana Igbo. Eze anyị na-etolu etolu, ọ bụrụ ọnọkọta ewele eze nye onye wụsa n'ala. Ịfụ na ọbụgodu na enyere onye aka esiri ike eze na ana Igbo, kọmuniti ga-agbakọtakwa aka na-enye nri na-aghazi ya ọdụ ka ọda places agha aga iluo ezebe nwoke akụcha ike nwaanyị akụcha ike ụtụtụ ọbụla wee buru abele jekwuo na line eze a na-enyebe nri ma eze a na-emelebe ibe dụ anya. Na ndị Igbo ọ dụrụ otu ahụ, eze na-eme ibe sọpozu o ji wee bụrụ eze. Ọkwụghọtago o ga-esi ike ịbụ na ana Igbo dị iche iche ebe apụta sị na eze na-enye vileji ahụ nri. Ọ bụgodu na ọdụ mgbe gboo ọdụ ọzọ kịta ifugie so na eze anyị nwa bụ kọmuniti na-akwado ya ma aka esirie ike. In most cases eze ndị Igbo aka na-esibi ike a na-etolu eze etolu were abụ eze. Ọ bụrụ ịnọkọta na ịfụta isi na ebu eze so ọnya nwa merie. Ọkwụghọtago ka anyị esire wee nwee eze. Ijee na Ebonyi, jee na Enugu, jee na Anambra, jee n'Imo, jee na Abịa, ebe ọbụla ọnụkwụ ndị Igbo nọ ma villages anyị nwere eze. Eji aga na eri ji ma a na-eme omume dụ anya, ọrụ eze na-anọ n'isi. Ọkwụghọtago onwe ka o si wee dị na onwe iwe ekwere obodo omume ma ụmụnna ma any kind of problem dapụta anyị asọvụ nwụrụ ejekwula eze. So si ekwuzina ya bụ okwu na Igbo enwere eze. Ọ bụrụ na amụ ka eji ya akpa ọ bụrụ eziokwu. Ọkwụghọtago anyị nwere eze, anyị nwa na-eme eze otu ọ sọpozu ịdụ maka na ije n'ọda developed countries ebe enwere ndị oyibo a na-akpọ monarchy ma ọsịa na ọsịrị otu ha si ementene eze bebe, otu ha si ementene dia monarchy ka Igbo si were emekwuye. O nwere ibe dị iche a na-akwanyere ya ugwu na-emerie ibe sọpozu o ji wee bụrụ eze. Ọ bụrụ the other way round otu ndị ọzọ si were emegheri abịa eze be a na-emelebe ibe instead of banwe na-emele eze ibe. So Igbo nwere eze biko onye ka nsị ka m bịa tinye ọnụ. Ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu onye agwalụkwe agwakwu ya ọzọ biko sitụsa na ozi ya ka ụmụ anyị amụ n'ezi ma ndị too n'ụlọ aghọtara ibe a na-akọwa ma o nwere ya kọwara ụba ka ba were wee na-amụta. Ịghọtago onye agwalụkwe agwakwu ya ọzọ. Anyị enwe na next video.